no anyị echiyatana dịka m gwara ụnụ chetakwa na agwa m ụnụ sunu na oge aṅụrị a na nwere onye dị iche anyị nwere o buru oche nọrọ n'akụkụ anyị ka m gwara ụnụ mbụ ọ bụ na ịkụba egwube ndị na-akụ egwu ọnụ ya ekwube ndị na ịmago ndị aba na-eme ahụ a na-eme ọnụ ya ọbara uru m ikwube ka m gụọ ọbara uru ịtụ ya bụ ọka mbọ maka anya ka eji ama ọka chara acha n'ihi ya ka m gbazi ụlọ onye mụ na ya nọ ọ nwere onye ọzọ abụghị mmadụ dịka africanchina ole adị nnọọ hey ọgịwa africanchina ya anyị megidogo anyị ihe niile megide anyị ihe niile anyị mabụrụ gị debe gị ebe mmabute ihe mmabute onye awoke amadi na magi Jehova bụ eze Jehova bụ eze amụkwa na Jehova maka ịma na ọ bụrụ na a na-akpọ afa gị africanchina mmadụ a na-ajụ african ga-eji jikọrọ na China ebe nwoke masị onye Naijiria ka ọ bụ onye Afrịka ka ọ bụ onye China ịma a na-ajụ ntụ ha na ọkwa ka m si wee fụ onwe m maketa africanchina na-asụ Igbo ị na-afụra na African na-asụ Igbo China na-asụ Igbo ọ bụrụzi ihe a na-akpọ America Wonder gịnị ka esi kwuo a na-eme ha the more you look the less you see eziokwu ka ndị ihe a chigoro kwuo ya ndị grama ndị etu esi ekwu ya na China na Africa na China mba ọ bụ na China akpọ ya nta akwa chinchin chọhọ chọhọ abụ onye a na-ekwu okwu o yikwara ha ọ gụjụrụ ya na ọ dị ka mma m na China eziokwu biko ihe ikwuru ọ dị ezigbo taba ka ihe ebe isi wee nata afa africanchina ọ pụtara na nne gị isi China ka ọ na nna gị isi China ka ọ nọ nwere etu ka ebe o si were bịa o si na afa nne m na nna m too m eziokwu afa m bụ Maazị Chinagorom Ọnụọha nanụ and ine dị Chinagorom ọ bụrụ na ị bụrụ onye Igbo ị ma nghọta the pronunciation of that Chinagorom so ị ga-epronounce ya pronounce ya Chinagorom maka the CHINA spell of the China. Okay, China Gorom. China Gorom. Na akwụkwọ ka anyị na-agụ. Mụ akwụkwọ Nigeria Gorom. So ozugbo m na-aba n'ime ihe a na-akpọ egwu nchọbazi afa ọ bụrụ na ndị mata afọ eju n'ebe niile ọ bụrụ na afọ ejugo ebe niile mana ife ndị mmadụ na-akpọzi mbụ China na from school site mgbe m nọ na school primary school rute na secondary school a na-akpọ m China so anachọọ m ife mmemme ọ bụrụzie na m na-eme onwe m reintroduce yọla n'ihe gbasara egwu ịzabazie afọ eji mara m yes you understand so boom nezie m soke maka m abụrụ onye China ọ bụ onye Africa a na-akpọ China ọ ka m zi wetazie the Africa tinyezie n'iru so ihe akpọzi afọ m ịkpọzie africanchina ọ dabazie na a na-asụ African children the seed there of children the H bụzie idea the N abụrụzie ihe ọbụla bụ natural then the A Africa so all together ọ bụrụzie African children have idea natural for Africa One kobaka na. The full meaning of Africanchina. Amara m ndị nkuzi n'one unu anụkwara ya ihe ọ pụtara bụ na ọ bụrụ na asị ndị nkuzi nọ n'obodo anyị bụ Nigeria ha gụọ ihe o kwuru ụfọdụ ya akwụkwọ ya 10 years ahịrị tupu ha aghọtachi ihe niile ọkụwa mụnwa ọ nwere ndị nghọta ọ nwere ndị aghọtara mana anyị aghọtara na inspiration aspiration ịma gụọ dasị
ndị ọzọ na-esozi creation also wee bute afa o wee buzie Africa China biko mmaruo na-ede ihe ede ka m wee nwee ike maka m nwekwara ike ọ bụrụ na mụnwa etu ifuru m nwekwara ike ọ bụrụ na o nwere etu afọ m nwere ike isi wee ba Indian China ọ na-ere agwaghị eziokwu ihe chọrọ ịjụ gị ọ nwere m agọtara ka ihe kpatara uji abụ ọ bụrụ na efu ndị na-agụ egwu n'ụtụtụ ịjụ ha ajụjụ eburu ha ihe onyonyo tinye ha n'ihu ha kpụ egogbo anya nke a na-akpọ tinted ọ bụrụ ka egogbo anya wụ not tinted ebibie ha kpụ ugbo anya ha fụ ugbo anya ha kwudezi kwụchacha ndị ma ha eche na ha ma ha mara ha biko ị nwere ike iwepụ anyị ugbo anya ka ndị mana o nwere ya fans ndị na-akpọ fans amara gị ka ị bụ n'ihe anya mkpụrụ anya gị mara ma anya gị ọ dị ka nke ndị China ka ọ dị ka nke ndị Afrịka agwị na-ele dat ihe a ka ihe a na-akpọli ya ke fim a echefula m aha fim a that guy Ocean film mba mba African film ị na-ele film nwoke mbupụ ihe a kamera ndị a mebie ọgbasa akwa m mba kamera siri ike mba kamera m ọzọ ka anyị mfụkwanụ ka anyị mfụ nke na-akpọ real face ọha na eze ndị Igbo ụlọ nsị mkpụpụ ha na-ekwuchite ọnụ ha Bubu enwere India na ha na-eme fim ọ nwere ike kpụpụrụ ya agwa eme n'anya bụ ọ dịrị ya ịmakakwa onye awụ nwoke na ọ dị fresh na kwedo ọ bụ na nwaanyị ka mba ada ha nwanne hara okwu legodi cheregodi ọ dị mma African China obi dị anya ụtọ taa inweghị ebe anya na-asị gị ndeewo ị bịala netụpụ oge dịka asị si na anyị n'oge abụ nwanne anyị ga-agawagodi n'isiokwu ugbu a ma tutu anyị agawa n'ihu m chọrọ ịjụ gị kee afọ ole na ị nọ na n'ihe gbasara ihe ịkụ egwu a ihe abalị ole na ị nọ na n'ime ya okay I will go like 18 20 years at the business now. I know dependent. Major mom bombido and boom pota as African China. Really well. This is 20 years. 20 years. Maybe I'm station Igbo. 20 na kpọ ya 12 ma ọ ga-abụ ohu. Yes, bro. Yeah, iri abụọ 20 years ago. 20 years ma ọ ga-abụ ohu. Ọ chọrọ ịkọwa mbụ na ọ nọ na n'ime ịkụ egwu ruo abalị 12. Ọ dị mma gawa n'ihu nwoke. Enwe ihe unu kwuru ihe a na mana unu kwuru ihe a unu ama na unu na-aba ada n'akwụkwọ. Kedụ etiti abalị 12 afọ 20 kwọrọ m aka ọ bụrụ na kwọrọ m aka mma kwụsị afọ 20 akpọrọ ndị nkwụsị unu na-ekwụsịrị m nke ụlọ si m kwuo mekwuo ụlọ si m ekwula m mekwukwa ọ bụkwa m mana o nwere ihe chọrọ ịjụ African China ịma mgbe egwu pụtasịrị ndị dị ka Oliver de Coque ha Ọsadebe ọ bụ na ha na-akụ egwu ị na-aghọta ihe ha na-ekwu mana ụnụ kataziri anyị amazi ihe a na-akụ anyị amazi ọdịzi kwụ na-eme ụfọdụ ha nwụdezie Igbo ịma na Igbo dị na Igbo o nwere nke ya abụ nke oyi nwoke nwụchara ofu ụbọchị fụ mmiri dị na gota ọsị nọ River Niger swimming pool ọmagbuo ọdịzie ka ọ na-eme ụfọdụ ndị na-akụ egwu ha nwụde Igbo ịma na abịa na ịkụ egwu kịta iwe egwu na gị na nna ajụ mana ịma abịa na oge
ndị dịka Oliver de Coque Ọsadebe ịma Oriental brother. Brad Chimeze. macha. Oge a na-akụ egwu, o nwere ihe ụfọdụ ha na-ekwugasị, ewere ya na-ekwu okwu. Kịta anyị amarozi ihe na-eme. Ọ dịzị ka ndị na-akụrụ anyị egwu kịta. Ụfọdụ na-eme, ha na-esezi ihe ọsịsị. Ọ dịzị ka ọ na-eme, ha sesazi ihe ọsịsị. Ka ihe ga-akpọ ofu oyi nwoke segidere sechacha. Pụtafu mmiri dị n'ala na swimming pool. Ọ na-akatị ya tụna ihe arụ River Niger. Ma swimming pool. Magbuo daa n'ime ya. Amụrụ ụmụ ihe na-eme ndị na-akụ egwu. Maka ụfọdụ n'ime ha dịkọ na-eme ha zazi abazi na studio ebe a na-erekọdụ egwu. Asịzizie producer ngwa nye m beat ọkwa boot ka na-agba ya. Nye m beat. O nwekwara ike ọ bụrụ na producer n'onwe ya onye anwụrụ na producer ngwa gị ya. Producer nyebezie ya. Ọ na-ezi ya wee bidozie here I come from America, enter Japan. Champagne. $1. Ama ime. Emegi. Ukwu ayo wele. Ngwa. Ọ bụ emechazie ihe niile a eburubu butere anyị. Ihe dị njọ na ya bụ okwu na ebubutere anyị ma na ọhịa nyere anyị ka anyị ege. Anyị na-ebido kwuo mgbe ahụ efu onye na-arụkwu na ụnụ ụfadakwu ma onye na-arụ na ụlọ ego bankị ọ na-agazi ụzọ ọ na-emekwa nke ya onye ọbụla na-eme ka ihe na-eme ihe a ọ pụtara na o nwerezi onye nwe ihe ọ ya edegụọ ka ọ pụtara na o nwerezi ihe ụnụ ma ụnụ ya ekwu nọọzi nọ bitin ka ị kpọrọ ya nọ bitin ka anyị ya na-egezi. Ihe mwa nwere n'ikwu na this very matter bụ na ifo o nwere ihe the generation so na the thing na-eme na and ọ bụrụ sọ na Nigeria ka ife a na-eme mana obodo oyibo kwa ọ na-emekwa ebe ahụ now a na-agụ ị ga-eme disef ike agwụ ịchọmazi ka ị ga-agamezi most of old school. Or this is better ka ị ga-emezi old school than so yeah, because and enwere n'ime ha na-agụ egwu dị mma. So then and ọfọ n'ime ha dakwarị a that is ịnụmazi ha ị na-ajụzi ka ife mee. Ihe chọrọ ịkọwa ebe a eweli iwe. Ihe chọrọ ịkọwa ebe ọ bụ na ndị ụfọ na-akụ egwu a ka ha na ndị mmadụ adịgo amagwa aha ha ma ọ bụ ha na-akụ ya n'ọba akara aka ha. Onye chọrọ ikwu ebe a ụfọdụ na-akụ ka ha mkpagha egwu ma ọ ga-abụ nwa afa dịka ndị ọzọ. Basically yes, ha na-akụ ya ka ha nwee ego because right now enweghị nga na-akụ ya ka ha nwee afa maka ị chọrọ ịkụ ya sị ka ị nwee afa ị ga na-akụ ịkụ onye bara uru. Onye chọrọ ịghọta ebe a mbụ ụfọdụ ma ndị akpọrọ okwu ikwu egwu mbụ nke akpọrọ akara aka talent ma ndị na-enweghị ya ha makpụzi ikwu egwu ọ bụ ihe chọrọ ịkọwa ebe ahụ. Yes, ọ dị mma. Ozugbo ndị mmadụ na-acha n'egwu na ị pụọ na iro dị na asị gị quite a number of time some of them na-abịa ahụ maybe na eateries maybe somewhere asị m dị asị enwekwara m talent na ya na-akụ egwu so okay ị na-akụ egwu sị so okay ịkọpụtala egwu ọbụla na CD ka cassette na any form of ihe a ka m nụrụgodo ihe ịkọ sị gị ọ ga-asị gị so okay m chọrọ ịnụ o wepụta phone ya m wepụta my headphone headphone then mana anọkwa nnọchakwa then nwere one or two advice mmenye ha enwere ndị ke mma anọ m gwa ya ka ihe ị na-eme ka ihe ị na-eche now this song adịgo ripe this song adịgo due this song kwesịrị ịpụta taa na echi. So ya mbụ na o nwere ọtụtụ ndị nwere akara aka ikwu egwu a mana ha enweghị onye nwere ike ibupụta ha onye chọrọ ịkọwa ebe ahụ. Nke a ebute anyị na tupu njụ ga ajụ adị ezigbo mkpa ka anyị jigodo obere ezumike ndị na-esonyere anyị unu eje n'ebe ọbụla anyị na-abịa.